Awuru ni bonya dendo na landi dendo no bochita chili aka gelu na fere Jesus aka ebe ahụ nọ. Fewere ya aka fewere ndị na-akpọ egwu kpọọ ya ka Jesus no. Onweghị onye dị ka ya. Onweghị onye yiri ya. Ike otu onye, nwanne otu onye. Ofu onye ọrụ na-asụ na bịarala. Jesus eze kachasị ndị eze niile elu. Jesus onye nwe ndị nwe mmadụ. Jesus onye a na-asụ na bịaruola. Na-etu ya aha ebe anyị nọ ugbu a. Na-etu ya aha. Na-etu ya aha. Na-etu ya aha. Thank you Jesus. Onye nwe mmadụ. Malataba shigatabalada. Reka kosia. Ma inda brodosa kata. Thank you Jesus. Ask him to waraya mamale. Waraya mama. Siano mela ezoma. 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 Eze Jesus to waraya mama. Siano mela. Yes, unu na-etu ya Jesus aha, tuwanu ya aha. Tuwanu ya aha, tuwanu ya aha. Onye ike, onye ebube, onye ebube, onye nsọ nke Israel, onye nsọ Kristi amama mata ụmụ gị na-etu gị aha. Hallelujah. Asị m si ya no mele ezoma, ezoma, ezukwu. Si ya no mele igbe na-eche ndụ m. Ewo. Eze Jesus tụwara ya mama. Si ya no mele. Onye na-eme ma ana m ekele gị yo. Oh, ebe I mere ndụ fọrọ m ọnụ m. Onye ma na-eme ma ana m ekele gị yo. Onye na-eme ma o ebe I mere ndụ fọrọ m. Jehova n'isi ana m ekele gị yo. Onye ma na-eme ma nchọma na sakwa ana m ekele gị wowowo. Onye ma na-eme ma o onye ma na-enye ụda na m ekele gị yo. Onye ma na-eme mma ọdụm ebe ọchụ dị anara ekele m wo. Onye ma na-eme mma Jehova Shama ana m ekele gị wowowo. Onye ma na-eme mma o ụgwọ narị atụ egwu ana m ekele gị yo. Onye na-asụ na-abịa na nara ekele nara otito. Ezama, ezukwu, ezama. Eze na-abịa ọzọ ana m ekele gị wo. Onye ọma o, onye ukwu. Jehova n'isi nara ekele m wo. Onye ọma o, onye ọma o. Ike otu onye nara ekele m wo. Onye ukwu, onye ukwu, onye ukwu, onye ukwu. Jehova ya we nara ekele m wo. Onye ọma o. Gboro m opi ka m nụ, gboro m opi ka m nụ. Ụmụ Chineke a na-agbakwa egwu agba. Ngwa na-agbara Jizọs egwu ebe ahụ n'ugbu a. Na-agba ya agba, na-agba ya agba, na-agba ya agba. Ọnụ m juru n'ekele onye nwe m lee. Ọnụ m juru n'ekele o mepụrụ onye ọ na-arara ahụ. Ọnụ m juru n'ekele. Ọnụ m juru n'otito. Ọnụ m juru n'abụ ọma o. Ka anyị nye Chukwu otito n'oruru ya. Onye ọma na-eme mma n'oge ya. Onye ọma na-enye ike Jehova shema m. Nsị ọnụ m juru n'ekele. Ebe I mere
na m jụrụ Chukwu na m ekele gị onye ọma na-eme